Nwanne m o, njem okporo ụzọ adịghị mfe chaa chaa. Esi m n'okporo ụzọ awara awara si mba ọwụwa anyanwụ gawa ọdịda anyanwụ, ya bụ from the west to the east by road. Ụzọ eteka, mana soro m jee ya bụ njem okporo ụzọ ka ị negharịa anya ka moto si efe ọsọ, ahịhịa niile na-eme zuzuzuzuzu kpụrụkpụrụkpụrụ, a na-aga nkata rahụ ụra, nkata mmụnye anya ya. Ee, ụzọ eteka. Soro m jee ya bụ ije ka ị nee ka okporo ụzọ dị na etu anyị si aga ya. Ị ghọtago? I nee anya, ị fụ ka anyị si aga njem na ya bụ okporo ụzọ. Moto na-efe ọsọ o, maka na ebe anyị na-agba kịta ụzọ. I nee anya, ị fụ ka osisi niile si eme fịam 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 fịam. Lechaa anya, fụ otu anyị si aga. Ahịhịa na-agba ọsọ maka na moto na-agba ọsọ. Ya ya bụ njem okporo ụzọ ka o si aga n'ụzọ awara awara. So it's good. Ka driver si onye ọkwọ ụgbọala o si akwụla anyị ụgbọala n'obi ọcha gwa ihe eji egwuregwu na o ji nnọọ nwayọọ n'anya na-enwe aṅụrị nyakata anyị arahụ ụra. Moto ndị ọzọ anyị na ha na-agacha n'okporo ụzọ a gwa ka ahịhịa na-enwe aṅụrị maka na anyị na-ebise. Ee, biko, i nwee ego, ị chọọ ije njem atela aka, jee baa ụgbọelu, jee n'ọdụ ụgbọelu baa ụgbọelu, maka na emi m eche na ụgbọelu ga-aka mfe, maka na anọkọta n'ụzọ, nọkọta n'ụzọ, ụkwụ ọ na-afụ m ụfụ, ike nje naanị na-afụkwa m ụfụ. Anọkọta, ndị uwe ojii akwụsị, asị anyị